Ogbuefi nna ikwu Mike Ejeagha bụ ihe nọ tata anyị sị ka anyị na ya nwee mkparịta ụka maka na mbọsị ọmụmụ ya na-erufu ụbọchị ụka mgbe ọnwa Eprel ga-adị n'abalị 4 ka ọ ga-eme ncheta ụbọchị ọmụmụ ya mana ọ ma abịanwuzi n'igwe redio anyị wee sị ka anyị na ya kalịa n'ebe a ka anyị wee zisalụ nụ ya bụ ozi Ogbuefi keke eme ngwa nọ ngwa kene ana m ekele onye ọbụla onye ọbụla nọ na Naịjirịa prọsọs Enugwu na Naịjirịa niile mana ndị na-ekerekarị bụ ndị Igbo anyị ma nwata ma okenye ndị nne ndị nna ụmụ ikolobịa unu niile ka na-ekele ọ ga-adịrị onye ọbụla mma Chukwu ga-echekwaba onye ọbụla nke a na-eme na 91 years ọ ga-akarịchekwa ọ ga-adịrị unu mma ndụmọdụ na-enye ndị be anyị bụ na ụmụ ikolobịa wee nọ nwayọọ ka ofe lụrụ alụ ezuela anyị nne ife niile a sịrị unu bụ jet age bụrụ jet age ka ọ bụrụzi ka jet age ka ọ na-eme aghara jet age bụ ka unu nwee ike kwụsie ike omume na-emebi emebi na na-emezie uwe nke na-adafe ụzọ na si onye na-adafe ụzọ ya dafezi na ọ bụrụ ka esi eme ejiri ọgụ were azọta ezigbo ibe ọgụ na-esesa esesa mgbe e mere oge gara aga si ụmụ ikolobịa mee nka ụmụ ikolobịa bụ ife onyinye Chineke Chukwu nyere ka anyị ka agụnyefe ọkụ n'aka ka ba ji sie ya ike ikwe ka onye ghara ịba ifọs na igbe anyị na-anyụzikwa aka ọkụ igbe anyị na-adazikwa ada asụsụ Igbo anyị na-anakwa ana nke izizi bụ na uwe jigbara ndị Igbo ọ na-abụfa ya isi otu agba fụsọ mma were ogbụba tie n'isi ọ dịka ugolo ọma na-aga a na-ekiri ekiri niile adasigo mmiri nke kasị njọ bụ na nri anyị na-eri bụ nri ndị Igbo maazị ndị Igbo niile na-erizi nri nkom achọọ ya mara afịa ma chọrọ ịkpa afọ ebe a na dịbaisi na ada eji osisi na-akpụ ije osisi na-elu inu were atụ ụtụtụ ndị ọya amara agazibe anyị amabụrụ ya n'Igbo ka ndị na ụmụnwaka nne m na-arụ ụlọ akwụkwọ a na-aṅụ afọ lụọ ya fọta ya iri ebe dị anya mgbe m je na-azụ nọpụta akwụkwọ rụtarịghị nwa arụ ju oyi oyi arụ adịghị mma ndị Igbo anyị nwekwara ebe Chineke ji gozi anyị nri na ọgwụ anyị ji aka anyị akpala onwe anyị akwụkwọ osi ọdụ mana kịta eribego ife amara ema erie nke ugbo karịa nke gborie n'uwe na komkom ma ya na-aṅụ na-eri onwe nke na nọchi ofu ọnwa a na-adị ya n'ọkụ ndị gbara ụlọ ka ozi mfe ka ọ mana ndị richaziri ya nsogbu wee daba ya unu ekwusi ya ka anyị si ọdụ kịta ebe niile jikọrọ agbaghala mana dịka ọ na-agbaghala oturu okwu mgbe ndị bi ụwa nke oge na-eto ọdịrị otu a Igbo mara onwe fa fụmụba n'anya ama mgbe ọ na-abụ anyị nọpụta anyị na-ebi na koka ogwete Enugwu ihe nwatakịrị ọbụla ahịa ya ba dịka oge a ibe a na-akpọ dimgba convulsion riri nne mgbe maka marụ na makwara ọgwụ o mere ofu nwatakịrị onye ọbụla bụ onye dị ndụ bụ onye Igbo egburu mkpa ọgwụ ya na-agba mkpa ọgwụ convulsion na-agba ọmarakwa nwatakịrị ọ na-eme ọmarakwa onye ọgwụ ọmara onye mụrụ ya mana ife anya o nwere ebe anyị niile nọ maka n'oge afọ anyị na ndị Awụsa nwere na-atagbu ibie nke ndị Igbo ajisi ya na va na-emekọrọ ife dịka nwanne ama mgbe njem Kano bụrụ ndị egwu nje Kano ka m bịara Kano ndị Igbo onye Imo Igbo onye Abịa Igbo onye Ọnịcha Igbo onye Asaba Igbo mmadụ niile banasị ma brọda anyị bịa ọmasị abụnye mkpue ofu nnukwu ebirila ka gịnị abụ ya nata Enugwu a gwa akwa bunye m si nwere nke nri ngwere afọ ndị Igbo ịmarụ na onye abụ onye nwere tata ụbọchị ajọ ka ịfụnanya abịazi elekwa na onye kere anyị si anyị
anyị fụọ onwe anyị n'anya ka wee nwee udo wee dị n'etiti anyị ịfụnanya dịkwa ife n'etiti anyị ịfụrụ akịta dị ebe niile a na-egbuzi mmadụ ka ọgụ mmadụ amazi ibie nwanne na nwanne m egwu a na-atụ ọdụrọkwa nke a na-eme ọdụrọkwa mma biko nke anyị na-echite n'azụ tupu chi ejide anyị ka anyị chụwa ewu bụ aka ga-afụ ya n'ife nke a na-ekele onye ọbụla ọ ga-adịrị onye ọbụla mma biko wee nụ nwayọọ ka ofe ụlọ bụ ezu ụlọ anyị Daalụ.